Mana Adeboye no life na agwa who is here to give God 1 billion. Ndab kuru kojo. Ke kwa join Omenala bụ eziokwu. Kai uwe ga ga-esi ruo hospital. Join Omenala bụ ebe ọ bụ n'ino. Bido Omenala bụ ezi ọgbakọ Omenala bụ eziokwu. Igwe bi ka anyụ ko mamiro n'ọgbọ. Otu esi kewecha anyị nọ ofu. Nwe ebe anyị ji azụ eje. Way my people, it don't happen again, it don't set. This update they come from Mathias Ezeaku age of 4. As I they talk to Nana, Mathias don't bust come out. He don't call out people, may they come join Omenala eziokwu, may they gather hand and build hospital. If person they sick, they will see where they will carry the person go treat. He said the way when some of our Africa pastors they operate, say it no good at all. If person they sick, they will introduce anointing oil, give the person. They will introduce bango, give the person. They will introduce water, give the person. They will introduce salt, give the person. He said not be so. If anybody they sick, now hospital direct, may they come join Omenala so that they will gather hand and do something. My people, as I cross this video, not be small something. And other ones when you still talk, and I know say Mathias Ezeaku, they use IT, they see African pastors. Now so they give them woto. May you not come be say I too talk, I go live on a month for listening to Mathias Ezeaku age of 4. Mana Adeboye no life na agwa who is here to give God 1 billion. Ndab kuru kojo. Kedu onye pụta na ogwo onye Igbo. Pụtara inye God 1 billion. Kedebe delia na book of John. Kedie kuziziri ndị Igbo God nke ahụ John na James. Onye kuziziri ndị Igbo Chukwu okike abịa ma inherited. So ihe wetere karize inherited mma. Chineke bụ nke ndị Igbo na bi ihe mee osi chimo. Inwezi chikita. Mba chiki bụziri God of Adeboye. God of Adeboye. God of Mbaka. God of Ebubemons, God of Zion. Where is in God? Man, here je mala Igbo bụ onye Igbo chi Igbo kwosi chimo, onye Igbo niile nwe chi. Na nwa mere nwe ndị na anogo ụwa. Ya mere nwa takịrị ọbụla m mụrụ ana m akpọ ndị ichie esi ya. Onye ọbụ nwere ọjị mkpọkọ ofa rie mesala kasị. Onye ọbụla nọrọ nwa m ụwa. Mkpọwa afa ha niile Ezeaku Okoroja ọbụ nwanta mụrụ nna m. Onye ọbụla nọrọ nwa m ụwa bịa na were ọnọdụ. Maka ndị Christianity emebiche na ndị na-agba afa. Maybe si if young boy okpopọ ntị yiri ya ntị na-agba afa. Ego ka ha chọrọ. Kinyi weta ego. Mgbe gboo bụ eje na afa sị gị na onye anọrọ nwa gị ụwa. Mgbe nke meje na afa sị na ọ na m Ezeaku. Mana ụka abatagono tinye agụụ, tinye ihe niile. Agụụ dị n'obodo people emebe ihe ọjọọ. Ihe ndị gboo ji si na ụmụnna nwezuo akụ iro na-asị eme gị na ana. Anyị na-etonite mgbe mama anyị na-akpa anyị ka dị 5-7 years eje ekpere. Kedu ya na-agwa anyị ebe a? Nekechiri akara anyị. Sorry. Nekechiri akara anyị. Kedu ezi eme no mụ na gị ga-eji wee too wee sị mba na dị ekechi akara aka. Ọ fịara alụ. Maka na ihe nne mụrụ anyela anyala ịma na ọ ma ntụrụ ga-asọ ihe bishọp gwara okwete ndị. Na-enwe na-ekechi akara aka. Ihe unu ga-enye n'anya example ka anyị sowe Jizọs. Ọ bụ na nwere onye Igbo maka ese ekechi akara aka mmadụ nyere onye a phone number m nye ya picture m. Ihe na-ele bụ tipa. Nwekwe steeti. Ngwa gwe ya n'afọ mbe Ejof Ezeaku. Na mbe na Mkpọ na Anambra steeti. Na mba onye Robo n'ụzọ 1 nke dị n'Enugu steeti. Where ihe niile denu na akara kama ha ebe a see ya foto je enyi ina afia see ya picture then inyam date ige ekechi ya na how many days mma no na mama nlafia enwe onye ga-akpọ m jụọ m ese ana m na my estate. Enwe onye ga mma ejekwugolu fuel sef. Nnuru ena ni kechiri akara aka m je gote fuel taa. Je dobia na junction maka ma m na nka ya ajụ m within 2 minutes. Ngolo fuel ogodo 25 gallons. Je dobia na
na kpọ junction ebe ba ndị keke na-anọ because na chita nwere ike iji mamere na tipa ọ dị possible no kechie m sọsọ taa ka ngolu fuel jedowe na mkpọ junction mmanụ nwe onye ga-abịa gbara 1 liter fuel taa cheje kedu anyị ji emebi afọ anyị ife ni na mụ na gị na-ekwu ụmụaka na-anụkwu ya ndị gboo gwa gị n'ihe ntị na-ata n'ihe ụga na-ata na ntị na-anụ ya agha ka ọ dị gị ka anyị mesi anyị na ihe eme kwujosi onwe anyị na-ekwujo onwe anyị kedụ ka o si dị gị ka ụmụaka anyị ama mbido ebe ha anyị kwụsị na Chukwu Emeka nwa m akịta anaghị eto kịta so o tolite kịta ruo 40 years ọ bụrụ onye na-ekechi akara aka mmadụ kedu eji aspoil our mindset kete anytime ma mkpudo onwu ọ bụrụ na ha kwaturu ha ga-akwatu nke ahụ iji bili before they will stand kenit ga-akwatu gị ijeba 100 days fasting ebe 100 days fasting ka i wee merie Tinubu ọ bụ na ekpere dị ike dị ire n'aha Jizọs onye ọcha manye gị ọ bụ na microscope dị ike dị ire ha nọrọ ebe afụ ihe nọ n'Israel fenye gị kedu ihe niile na-aga abara mmadụ uru ndị gboo zoro gị zonale gị akwa gị marapụsị ihe niile ha kụzi gị gbagba ọsọ ebe anyị kwesịrị ibidebe ha medobe ndị gboo ofu n'otu ahụ iti na-eme m n'ihe niile bụ kedu ihe a ga-eji ikuku a Chineke mere ka ha kwụsị hit alụ akụpị na-efe ndị ọcha alụkwa akụpị oruzie ka ụmụaka ndị ọcha lụwaziri akụpeto fan mụ na ga-agụwaziri Jizọs egwu oke ikuku na-eri mmụọ Jizọs gbadata n'oge ruo ikuku na-enye ndụ ikuku ọma na-akwụsịghị iti n'oge rugo mgbadata n'oge ruo Jizọs abụrụzi onye ya ekusi anyị ikuku ya kụsị gị ikuku ndụ kedu ikuku ndị na-eku na mụ na ndị be m na-alahụ ụla taa na-amị toilet n'isi ebe a isi nsị bụ ekpote m n'ụla taa isi nsị isi na mama nkụta infection mama nkụta ọya ọkwa Ezeaku nwa ọkịta Jizọs afịa ọgwa ọkwa mana ihe ya egbu Ezeaku ka nkụ na ala Igbo nwa ọkịta ọnwụ m tata ga-convert millions of people to Christianity agwa ha na Jizọs egbuola m that is it maka Christianity is only a threat mana ebe m nọ ka ike gwuru unu mekpa ma ihe ọkọ kọọ m agwa m ndị Igbo bọsọ na nlahuchara ụla tete nwụọ mada mmekpene kpaka m bịa kwa m nie m usoro omenala bọsọ m n'ịnụ na-agbalụ m egbe jide ụnụ ka niile nọ n'ala Igbo gbasa tisa afa make sure na enwe ezinụka na-eme exist n'ala Igbo many reverend father farm their family house destroy them to ashes n'ọfa gburu m fa bụ ndị ori fa bụ ndị oshi akwụfụ nke na-edere m ebe that very soon I will be missing kwefụrụ onye dere ebe mana ana m echere unu aji m ụjọ biri ana m ezo ezo ana m eme ihe ọjọọ ya mere na m anaghị ezo ezo onye na-ezo ezo bụ onye na-eme ihe ọjọọ ndị bishọp na ndị reverend fada mana ha na-eme ihe ọjọọ nya mere ha ji ezuola ezo ị na-afụ bishọp gị anya a prime minister Holland ji ọkpa aga mana bishọp Ọnịcha ma ji nwa ọkpa si Ọnịcha bịa mkpọ bishọp Ọka diocese ọ ga-apụta nwa were ọkpa from Ọka diocese pụta eke Ọka egwa ga-ekwu maka mana ọkụkọ onye ala na-achọ ya ọsọ ụmụaka na-eme kidnapping nkịta kedu mbụ ịgbalụ ka afụ na ha tolite nweta ọrụ na ndị na-achị obodo nye indọstrị mbụ ịgbalụ bụ ime ha baptizim wee gwa ha na Jizọs ekpubie n'okwu n'isi fa na nwere ife ga-emefa wee jụọ gị gwanụ ndị Igbo ihe Jizọs megwụrụ anyị ga-eji sowe Jizọs ihe niile o mebu n'ime Baịbụl anyị nidiri ihe o mere na Nkanụ during Biafra war kedu ndị ahụ rụrụ anyị ogbunigwe kedu ndị ahụ zọrọ anyị kedu ndị ahụ rụrụ anyị ọgụ kedu ya ebe ka anyị na-worship ha ọ bụ na nwanne anyị nwoke wepụtara Biafra Day mbọsa ga na-worship the heroes ndị niile nwụrụ maka ndị Igbo enwenye rotefa mana na enye God agwa gị na St. Vincent feast ịnọ na ya n'ụka sọrọ onye ojii a na-enye onye ọcha ha ọnọ kedu ihe o meelụ gị
Mananda marriage before muna geta I exist. In Erota apart from Mars. Mars very me 30th May or the active. No you chetending in Ebu. No go Biafra. E kwesịrị abịa nye Jizọs a na ọlụwa chọọchị n'aka na ọ nwere ihe ọ na-emenwu ihe niile. Ị chọrọ ka m believe on reality. No, well of Jesus is no well of man. Man, I need the well of man to go to Canada. Not the well of Jesus. If I go to Canada airport embassy now and prophesy, may you guys give me a passport Canada in Jesus' name. They will not issue it to me. But when I follow the will of man, I will move to Canada, then I will get the Canadian passport. Through the will of man, who has a range here. Now them put them. It is their constitution. It is an order that a man created in Canada, that this is the procedure you have to follow before you get our own passport, which is the will of man. Man, I want you to take we are also one of our will of man. Eli gogi. Church of man. In Dutch American photo. On a Krieg. Oh, you do not know UNTH. Get a kanya mepe. Jano topeti pojulaba. Bonyo chane buteri ano tutuni efifi. Magano no. Endi boji sonya ya na nwanne. Mwi pastor leketa. You can also speak in tongue. If you go not watching into two, where is speaking in tongue? Where is it? I on Cassini got a 1.5 million catching. Otosi dollar, we were one night, and we were very good. And we were near women to tell me, Bonobi. Where was a roomy boo? O Jacunia Quanchin and Chiadarian, and Chiadarian. Magano Sugo. O Jacunia Oglosi. Na Abraham, na nwatara ja churu chekwa aja. Egwu igwe chefu egwu niile. Chefu m egwu mbaka na Chinagwo ya mo. Bịa n'ụgwọ mo ya. Chinagwo ya mo. Onye nwere fever, onye nwere hepatitis bịa na-eje adoration bịa tinye egwu a rapụ n'ọgwụ. Tinye egwu a ndị na-agụrụ mbaka egwu ọnụ ha na-ete ị na-agwọ m ya bịa n'ụgwọ m ya mbaka sị gị amaokwu nke 14 na amaokwu nke Jeremaya gụrụ gbadawa aga m ewepụ ya dị gị n'ime were arụ ike tighachi ya azụ omegogo operation ndị mkpụrụ mmiri ndị hua zie gị malụ medication na agwọ onwe ha ya gị nwe were say that God that say reality medication na gị ji agwọ ya rafu say Jesus nwe ambulance nwe free medical care nwe surgical item nwe robotic machine eje mende kidney transplant eje stitch ya raw robotic machine eje stitch kidney gị nwe ibuzi bụ adoration Holy Spirit is with us. Holy Spirit adoration any je to korabia nta eriela gị ịnọ na orthopedic gide erigo gị na mba ọ ya bụrụ maka gị mana ị na-ekpe ekpere ka ịmụta dọkịta ị na-ekpe ekpere ka nwa gị bụrụ dọkịta mana ọ ya bụrụ ya bụ onye go ya treat mụ ebe Ezeaku